Ụmụnna chemichekpo wa jiri mebiri o ji agbamanya mmiri akwa. Ama mmanụ jikwa ama ahịa ndị ka etoro eto, ndị ka ebiri m, ndị ka ọgbọ m, ndị ka tọrọ m nne, ndị ka emụrụ m nne. Ụwa mbụ, you rarely pass by your sibling, your relative without knowing them. Ị ga-amago ụmụnne gị, amaro to the last one. Ị na-eji ayo Christmas, ha ga-yokwa ayo makwa kwụshibịa ọkpụkpọ ya la ya ụmụaka ṅụọ anyị. Iji ju otu ọkụ eriri, itu ukwu ewe aya onye ọwụla na-eri onye eri anya rikobu ewere efere Christmas ewere efere dish sacha anya ugbula ka mmadụ nwere ike ji nwanne ya ọma cha ahụ nwanne ya ya ihe esemokwu para ayakwala village ndị nne kubula ka aparo koyoyo ndị nwanyị alụ aparo koyo. Then men had say achaka Christmas na akwado chaka makpokwo ụmụ ma para ma ụmụnne ya ahụkwanya ụmụnna ahụ ya ndị village onye uwe mebisacha that ama na ama ma nwanne ya aka ga ndị nne na nna ji siblings saga cousin ama cousin ya n'izi ama n'izi ya anyị ga mano da jakpala ajụrụ ime Rwanda mana ama chi nwere ike ji nwanne gị ema ji onye ga-eji aga nwanne gị because ari ma the footage ashikeji afoto ageji ejeke. When did we get to here? How did we get to this point? Ojilenye na odila bala anya mmiri akwa ari mo onye ayo oyo ari mo onye eme anything ana ona wono onye bikoro. My mama tell me say from Enugu, my mama tell me say be Imo State, my papa tell me say be from Abia State. No munne o hanyi na ke arido onye yogo ya arido onye mana na hemeko ya arido onye mana na kpo jire onwe m onye mana na nwanne ya nne jafo ya cousins gị nephews gị mangu. It calls for alarm.